Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ihe anyị ga-eme na ụbọchị taa bụ akụkụ ahụ mmadụ, parts of the human body. Akụkụ ahụ mmadụ. Dịka otu ụgbọala si wee nwee ọtụtụ akụkụ dị iche iche, otu ahụ ka ahụ mmadụ si wee nwee akụkụ ahụ dị iche iche, ma ndị pụtara ihe ma ndị anaghị ahụ anya. Anyị ga-eme ụfọdụ n'ime ha taa. Anyị ga-akpọtụ aha ha ma kwukwaa aha ha na-aza n'asụsụ Bekee. Easy Igbo with Ngozi. Ntutu isi hair. Iku anya eyebrow. Iku anya eyebrow. Mbubere anya eyelashes. Mbubere anya eyelashes. Anya eye. Imi nose. Ọnụ mouth. Egbugbere ọnụ lips. Egbugbere ọnụ lips. Ile tongue. Eze teeth. Ntị ear. Olu neck. Agba chin. Ntị cheek. Ntị has the same spelling with ntị. Ntị. But the difference is in the pronunciation. Ntị. Ubu aka shoulder. Aka hand. Fingers mkpịsị aka. Fingernails mbọ aka. Elbow nku aka. Obi chest. Ara breast. Afọ stomach. Otubo navel belly button. Ukwu west. Mpata ụkwụ thigh. Ikpere knee. Ụkwụ leg. Mkpịsị ụkwụ toe. Mbọ ụkwụ toenail. N'ebe a ka m na-ewetazi aha akụkụ ahụ mmadụ n'isi njedebe. Aha akụkụ ahụ mmadụ ndị m mere n'ụbọchị taa bụ ndị a na-ahụkarị anya. If there's anyone that is left out, you can comment below. Or if there's anyone that is pronounced differently in your own dialect, also let me know in the comment section. Don't forget to like, subscribe and share my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị Ngozi.